Disemba gara aga a na-eme sinema fim niile dị na sinema bụ fim ndị mgbada. Yes. Then mụ na gị kwuo okwu the other day ise mụ na ị na-eje MVCs and everything. Ị na-anya ọ dị ka ọ dị side ya akwa bụ ife take over the media. My award a na-enyekwu enwelu industrial merit award enyechasị arọ gara aga. Na-asị onye enyelu award a kedu ebe ọ nọ mgbe Bob na-emenya bụ fim ka ọ fim nke a na-enye award ya ọ fim eme n'India ka ọ na Ghana. Kedu ebe onye anọ mgbe Bob na-eme kedu ebe onye anọ mgbe Ọsụọfịa thank God na-enyegokwu nya bụ nke m owu. Kedu ife menụ ọ dị ka fa na-ahapụ ndị nke anyị na-enye ndị nke fa nya bụ award. Gịnị na ya bụ na onye kpọọ ọbịa mkpọkọrọ agbata obi ma ọ bụ onye ile were ekpofu afịa. Ọ bụ na ndị be anyị ga-eteta n'ụla tụmadụ ndị be anyị na-eme na fa bụ ọganigwe na fa ji ego. O nwerọkwanụ obodo ga-abụ na fa na-egosi ife fa ji wee bụrụ obodo n'ife ejije na-ama amafe ọfụma. Ị na-Amerịka anya ka efe ma onye ọbụla ji achị ịgbaje na Amerịka ife ndị mmadụ na-afụgasị n'ejije fa na-eme. Fa ma egosi gị bọsị mpụta afụ ebe ndị mmadụ nọ n'ezi okporo ụzọ na-ayọ ayịyọ na Amerịka. Ọ gbangharị nwesi onye mụ na ya bi ebe a onye be anyị akwa onye Anambra wesi adị anyị ya na enwe ndị na-ayọ ayịyọ n'obodo a. Ọmụba amụ sị m na fa ma egosi gị fa ma egosi ụwa nke anwa ya nọ ife igosi ụwa ka e ga-eji wee malụ onye anyị nwelụ akụkọ dịsị ọfụma maka ndị be anyị ga-eji wee mee ejije n'ọnụ Igbo. Kịta ọ na-afịa ya arụ na-afịa nya ịfịa ya arụ na-ekwu abụrụ anyị nwa bụ ndị na-eme ejije. Ọ na-afịa ya arụ n'ala Igbo na ụmụaka ada alụzi ịgba bọyị ma ọ bụ ịmụ ọlụ aka. Mana unu jisi ego nọsịala obodo dị iche iche weta na ego ka anyị mee ejije ga na-egosi ụmụazị be anyị na aka aja na-ebute ọnụ mmanụ ya na-akpa ego akpa na ọ bụrụ ibute na-enwere ugwu na mmadụ na-alụ ọlụ n'afọ ife ọ na-eri. Unu eme isi bịara o wee na-enye nsogbu. Ifuge ndị ini anyị na fa na-eme ife maka na nwere onye ga-eje mebe ife na-abụrụ maka obodo ife na-achọ ịkọwa bụ wele show nka enyere Nobel Prize odede maka ndị ọcha odede maka ndị Igbo ma ndị ugwu. Ife ọ na-ede bụ maka ebe nyanwasị achebe the things fall apart ụwa niile mazikịta bụ nyanwa kasịzi na akwụkwọ si Afrịka wepụta. Odero maka ndị mba mmiri odero maka ndị ugwu ife ọ dị maka ndị Igbo. Mana ụwa niile na-agụ akwụkwọ ọ kara mmanụ unu kwadolu anyị nwa bụ ndị si ibe a were aka tie akụ were eze kpee ekwele wee mee aisolu mepụta ife ejije a afụbịa anya mara afịa ka unu kwado anyị ka anyị nwee ike si na ya wee wepụtakwa ife abụọ akụkọ si be anyị si na ya wepụtakwa ndị ọfụ na ya ma anọgide epu elu. Ọ bụ na fa na-ege bụ ndị be anyị bụ ndị ọganigwe bịanụ ka ama ife emerie maka na ndị ọzọ anyị bụ ụzọ wee bido ife a na-eme. Anyị nweme aba ya Nollywood fa analụgo anyị ụla larụ ego anyị ga-aja abịa pụta na-efesasị ụmụazị a na-eme ọrụ na fa na-abụ ego weta ego a ka anyị mee ife ejije. Ọ bụrụ na maka ndogo nwa etu isi wee kpa ego nke gị anyị mee ya ụmụazị ga-amụta ife na ya. Ụgwọ ego ị ga-eweta ụgwọ a ga-akwụ fa ga-ejikwa ya wee bụrụ mmadụ. Ụfọdụ ga-eji ekwe ụgwọ akwụkwọ. Ndị okenye na-ada alụzi ọrụ nago ezumike ọrụ ga-ejikwa ya wee fụ ego fa ji wee gbanwee akwa ma gbanwee ife a na-eyi n'ụkwụ ma nwunye fe telfo ofe ya dị adị aṅa ka arapụ ime makwọ ndị anyị bụ mana ọ abịa dị mma n'ilo ịpụtazia na be anyị kpọọ oku ka akwado gị ka ị wee mee ife ga-eme ka obodo anyị baa n'Igbo dị mma. Esisi jebe na ị na-atụ kọntena sọ gị tụba kọntena kenekwa m unu no nze biko enwefere ka Asaba Wood na va na-akọzi ndị na-eme ya bụ ife na Asaba ọnụ
and ndị Asaba ikwu ọfụka onye ọbụla na-agbani ka ọ dị ka ndị Lagos a na-afụta ndị Asaba as afa bụ Nollywood minors enwefe dịka Asaba Wood enwefe dịka fiimu ndị Asaba as an actor Igbo efe mere bụ na ụlọ ọbụla enwere ọtụtụ nne n'ime ya nwoke ọbụla nụrụ ọtụtụ nwaanyị nwee ụmụ aghala ndị a ga na-atụjelu ndị nke ọzọ okwu ndị nke ọzọ a na-atụjekwa ndị nke ọzọ okwu mana n'ime ife niile a anyị nwaso na ndị isi n'ime ndị bidoro ya ma nke a na-eme na Asaba ma nke a na-eme onwekwana ebe akpọ mmadụ ka etu ọlụ anyị asị wede nwere ebe akpọghị oku ịnamaza ịghọtago ọ ejije mere na nje Kano nke mbụ njegorie aka m ejere ọzọ wele kịta ejije mere nje ọtụtụ ebe dị iche iche ya na nke Asaba ama dị iche ụfọdụ amara na onwe mgbe n'Ọka na Anambra steeti abịago m mee ejije n'Ọka ugboro tupu abụ na a na-agba egbe agbabazi egbe na Ọnịcha onye ọbụla gba ọsọ abịago m n'Ọnịcha eme ejije ugboro o nwekwu nke anyị na-eje lotazi m afọ ife na mana ngafeta ebe anụ m ama agba egbe na ite ife ọ bụrụ anyị na-eje ebe a ga-anọ agba egbe na ite efe na abụọ ụfọdụ na-eti n'afọ anwụkwa anya ụfọdụ ndị na-abụrụ ndị be anyị si wee pụta emego ife na-emefu ka o si eme o nwere mgbe ọ bụ n'Enugu ka a na-eme ife a niile tupu ebidoli nke Asaba a na-eme n'Ọka a na-eme ejego m obodo dị iche iche ma mba mmiri gasị Uyofa Kalaba nwere Aba Owerri nwere Port Harcourt ebe ọ bụla akpọghị jebe etu ọlụ asị wee dị ya na onwezie ndị bịa na-ekwu maka Asaba na-akọjelụfe ọnụ fa aghọtasịrọ ife ka m mesi tinye bụ na ebe ọ bụ na obi ọgaranya nwere ife ada afụ ebe a ị ga-afụ ndị kpa adada fụ ndị kpa ụmala ị ga-afụ ndị na-aṅụ anwụrụ fụ ndị bụ Baịbụl obi ọgaranya olesmo na ebe a bụrụ obi ọgaranya so Nollywood bụ obi ọgaranya ka ọ bụ ị ga-afụ ụdị dị iche iche ife mekwuru ebe bụ onye adịna ka ọnụ akọlị ya ọ bụ na ndị otu anyị na-eme na Asaba na-afụ na a na-akọjelfe ọnụ fa na-enekene ma ọnụ a na-akọfafa dị etu a fa akọgwalụ na ọnụ a da-ejebe ọnụ gbala aka ekene eme no I want to make healthy living a culture in our society. Teta n'ụtụtụ mee exercise gị sweat that sweat dị very important. Ịba na garden gị bele akwụkwọ nri sie nri very natural food ọ ife your body need just nri ọbụla dị etu Chukwu si kee. No, okay. Abia nwee collapse of the market, Iweka Road, Pounds Road, home movie bia ọ dịka adelezi ma cassette ma plate, everything as a social media, YouTube. Osokwu wee may affect the industry. Onye ọbụla na-enwezi YouTube. In a feeling also wee may the industry affect economically and then otherwise. Also, maka na ife mele ya bụ na tupu ife elu etu abịa na-agwa ụfọdụ n'ime anyị na-agwa ndị be anyị bụ ndị na-eweta ego eji eme ọkwanụ aga m etokwanụ ndị be anyị ndị Iweka Road a dị Ọnịcha Pound Road Aba Edumota emego na faso n'ife mee na nya bụ ife anyị na-eme akpọ Nollywood so wee dị ndụ wee lue na ọdịzi otu mana onwe oge elu anyị fụ ka ife si aga anyị na-agba mbọ ịkọwa alfa wenata na aka na eme enye etinye nọdụ na ebe ị na-ele efe na-eko onwe gị akụpe ndị mmadụ abịa na-egolu na ife a na-agazikwanụ n'ikuku ụfọdụ n'imefe ekwetara wee bụ na omesịa osi etu a wee pụọ mana achụba anyị achụkwudenwu mfa kama efi onye ya agbanarịsị ya nche obeti ọdụ Yes.
ebeti ọdụ a ife eji eme etenwu ọdụ a eji nwe ete ofe Yes. a eji nwe eme nkwobi a eji nwe eme pepe soup Jollof rice. jollof rice ife a eji emeri nne ya na Atọ. ọ bụrụ na n'olileanya agasigo kama nọ ana ọ ekwue ma anụlụ anyị na-agwafa mgba a na-afụ ya nọ onunwa bụ ndị gụrụ akwụkwọ onunwa bụ ndị gụrụ agụ anyị nwa bụ ndị na-eweta ego eji eme ya Yes. ọkwa emere anyị ego anyị echi ya taa azụ rapụ na ife ahụ na-ekwu o wee si etu a wee dị mana ọ ga-adịsị mma ụfọdụ n'ime fe aghọtago na-abanyekwa ofu YouTube a Obele. ọzọkwa dị na ya bụ na anyị gbalụ mbọ bido na-eme ife ejije ndị ọcha wee fụ ya negide ya fụ na ife a bụ Naijiria buru ibu wee fụ na ife a na a ga-enweta nafa ga na-enweta nwa ego na ya nke afa na-emezi n'onwe na befa bụ YouTuber na ndị ọzọ fa wedata ya ebe a si ime gị tinye kafa kwụọ agha ụgwọ fụgo etu akafa si wee ji nwa ya wee wepụ ya n'aka ndị be anyị bụ ndị na-eme na-ele yọtago enweburu Africa Magic mgbe mbụ enweburu ya ọ ka anyị megide efe a anọrọ ebe a na-eme ka anyị dị nwụọ ndị South Africa bịa tinye ofu ka ọ dị bụ mbụ kịtazi fabiazi nya kezie ya na mpọ n'ụdị dị iche iche na oluziri ịsaa ekwue ma anụrụ agha ofu okwu a ka m na-ekwe na-agwa ndị be anyị ndị ji ego wetanụ ka anyị bidokwa Igbo film wetanụ ka anyị bidokwa Igbo film ọ ga-abalị unu baalụ ndị be anyị ọtụtụ ndị ntorobịa anyị akara aka fadụ n'ife ime ejije ka jụrụ ejubala abalụ ma ndị kwesịrị ịgụ egwu ma iti ma ịgba agba ọ bụrụ iwere ego gị je na-etinye n'obodo ndị ọzọ onye ji ebe ikpe igwurube rapụ ụmụnne ya ndị nke fere efe kedu onye ọ baala uru weta na ego unu ka itinye n'ejije nke Igbo unu amụgo na Bob Manuel ọ bụ nọ n'Igbo eso m na ya ọ bụ n'oyibo ịbịanụ ịpụta ka anyị sụọ ya na onye ji elu Igbo anyị egwu gbado fana abụ mana bịanụ ka anyị tinye efe ejije a nke be anyị ka o yie ife. Let's help you create some magic. Let's help you capture your best moments. Let's help you relive your memories. Book us now at Yarn Content Factory. Let's give your events and video production the perfect touch.